mgbe ị na-ahụta onwe gị n'ọnọdụ ị na-atụghị anya, ọ bụrụ isi ike karịa mgbe ị na-ahụ onwe gị ị na-eme ọtụtụ ihe ndahie imechakwa imekwasakwa. Ya mere ịmara otu o si egbu gị mgbu n'obi mgbe ị na-ahụta onwe gị n'ọnọdụ dị otu ha. Ya mere achọrọ m ime ka ị mara na Chineke pụrụ ịgbanwe ndụ gị, mee ka ị nwee ndụ ọhụụ. Ọ pụrụ isiri gị ike ime ya n'ike aka gị, mana achọrọ ka ime ka ị mara na ị gaghị ekwere asị na ndụ gị agaghị agbanwe, n'ihi na Chineke ga-agbanwe ndụ gị. Ya mere eziokwu bụ na ihe ị chọrọ bụ mmetụ aka nke Chineke, inwe mmekọ gị na Chineke tiri anya. Ya mere ọ ga-emebi ibu abụ arụ ahụ nke debere gị n'ọnọdụ ị na-achọghị. Ọ ga-eme ya n'ihi na ike nke mmụọ nsọ ga-enye gị olileanya ọhụụ. Ya mere ka Chineke nke olileanya nye gị udo dịka ị na-ekwere ya. Ị maara ndị enyi m, ndị nwoke na ndị nwaanyị, ụmụnna nwoke na ụmụnna nwaanyị, mmadụ niile nọ na ndụ a, ọtụtụ ndị mmadụ adịghị achọ ka egbochie ha. Ọ bụ na ha na-agba bọọlụ, ha anaghị achọ ka egbochie ha. Ha na-enene telivishọn, ha anaghị achọ ka egbochie ha. Ọ bụ na ha na-agba chachacha na-agbafu ndụ ha, ha anaghị achọ ka akwụsị ha. Ọ bụ na ha na-eme ihe ha na-emebu na-adaghị amịtara ha mkpụrụ ọbụla, ha anaghị achọ ka akwụsị ha ya. Ha na-edina ala na-ele anya n'ime mmiri ahụ ebe ha na-eche na ha ga-enweta ọgwọza, ha anaghị achọ ka egbochie ha. Chineke bụ onye nwere obiọma, ọ bụ onye dị mma. Ọ bụ ezie na ị chọghị ka egbochie gị, ọ ga-egbochi gị, n'ihi na ọ maara na ọ bụrụ na ọ kwụsịghị ndụ gị, ọ dịghị ihe ka mma ga-abịanụ. Ọ bụrụ na ị na-aga n'iru otu isi aga bụ na mgbe gara aga, ọ maara na ọ dịghị ihe ọma ga-esi na ya pụta. N'ihi nke a, ọ na-abịa ka ọ kwụsị gị ọgbakọta a. Ọ bụ ka ọ wee gbochie anyị na ndụ anyị ihe niile mere na mgbe gara aga. Ihe niile ka a ga-egbochi. Arọ ọfụ a ga-aba ndụ ọhụụ. Ileghachi anya azụ, ihe ndị gara aga na mgbe gara aga adịghị ike n'oge gara aga. Ịkwa ụta na mgbe gara aga, ihe niile agaala. Mgbochi ka mmadụ tiere mgbochi, Jizọs wee sị ya bilie. Ọ nụbeghị okwu dị otu a na ndụ ya. Chere ote gị, ọ nụbere ihe ọbụla banyere nke a, na-ejegharị. Ị na-akwa ka m binie chere were akwa m binie wee na-ejegharị? Emebeghị m nke a na mbụ. Ihe dị ka arọ 38, ihe mebere arọ 38, ọgụ arọ na 8, arọ 18 na arọ 8. Ihe na-emebere ọtụtụ arọ ndị a taa bụ mmalite ya. Ị ga-ebini, ị ga-achere, ị ga-ewere amamaka n'iru ahụ, ị ga-ejegharị. Asị m na ị ga-ejegharị. Ma lee amaokwu 9, ngwa ngwa wee mee ka o nwere onwe ya. Ngwa ngwa mgbochi ahụ wee kwụsị. Nsogbu arọ 38, o wee kwere akwa ya wee bilie na-ejegharị. Ịnụ ihe Jizọs kwuru? Ọ dị ka a ga-asị na ọ bụ ekweghị omume. Anyị agaghị eme ya. Bilie, agaghị m eme ya. Buru akwa ndina gị, agaghị m eme ya. Jegharịa, agaghị m eme ya. Anyị kwuna na ọ gaghị ekweghị omume n'ihi na ụbọchị ọhụụ efowo. Ihe nwere ike ime na mbụ, mgbe ị nụrụ ka Jizọs na-asị bilie, enene onwe gị anya, lee anya n'azụ, n'anya na arọ 38 na ị nwere mmadụ ọbụla ma ọ bụ na ike adịrọ gị. Mgbe Jizọs kwuru okwu, ike na-eso okwu ahụ abịa. Mgbe ọ sịrị mgbanwe, a sị na agaghị enwe mgbanwe. Mba, mgbe Jizọs kwuru okwu, ike na-eso okwu ya abịa. Mgbe ọ na-asị ha ụzọ, a sị na agaghị m ahụ ụzọ. Mgbe Jizọs kwuru okwu, ike na-eso okwu ahụ abịa. Ọ sị bilie, ejideghị ya. Agaghị m abịa jide gị aka. Ọ jighị mmanya anya. Agaghị m abịa ebe ahụ ka mmanya gị. Okwu ahụ na-abịakwute gị site n'eluigwe. Dịka okwu ahụ na-erute gị nso, ike ga-eso okwu ahụ bịa.
ọ sị chịrị ute gị na-ejegharị. Ị na-egwusa m ego ije m egwu ego. Ọ bụ ndị mmadụ boro m bụrụkwa akwa ndina m wee bịa, agaghị m ebo ya, o kwughị nke a. Mgbe ọ kwuru okwu na ndụ gị, ike ime ihe ọ kwuru gị mee, ọ ga-abịa. Mgbe ọ sị gaa mee nke ọma, esi ọdịbole akwụkwọ m gara nke ọma, ị ga-chezọọ ya, ị ga-aga mee nke ọma, ị ga-abụ onye na-enweta ihe ị chọrọ. Onye nwe emebeghị m ya, anwaala m okom niile, o mebeghị, ekwu n'otu ahụ. Mgbe ọ sị gị ga-abụrụ onye na-enweta ihe, ị ga-esi ebe a wee laa, si onye nwe anyị ekene gị. Ihe mbụ ị ga-etụkwasị aka gị ime ya, ị ga-eme nke ọma. Ọ sị chịrị ute gị, ọ chịrị ute ya, ọ wee jegharịa. Mgbe ị malitere ime ihe ị na-eneghị emebu ihe dị ka arọ 38, ọ ga-adị ka ihe ọhụụ. Ọ ga-adị ka ọ na nrọ, ọ dị ka ọ na ife. Ihe ọ ga-adị nke na-eme ihe a. Onye nwe anyị na-agwa gị okwu n'abalị a. Ọ sịghị na nchegharị na mgbanwe na nnwogha na-abịa na ndụ gị mgbe ị malitere ịdị na-eme ihe naghị emebeghị ihe dị ka arọ 20, arọ 20, arọ 38. Ị ga-abụ dị ka ihe ọbịa na ebe ị nọ, mana ọ nweghị ihe ọbịa. Jizọs ga-enyere gị aka. Mgbe nwatakịrị malitere ije ije na mbụ, nwatakịrị ahụ jee ọda n'ihi na ọ na-eme ya n'onwe ya, n'ike nke mmadụ, n'ike nke anụ arụ. Mana mgbe Jizọs gwara nwoke a na-ejebeghị ije arọ 38, o wee were ihe ịrịba ama wee kwụsị ndụ ya, o wee malite ije ije na-adaghị ada. Ị ga-ejegharị, ị gaghị ada. Ị ga-arịgo elu, ike agaghị agụ gị. Ihe ndị dị ka gasị na ọ bụ ekweghị omume na mberede ga-ekwe omume na ndụ gị. Ekpere gị ekpere. Nna, n'aha Jizọs, ana m ekene gị nye onye ọbụla, nwoke, nwaanyị, okorobịa, agbọghọbịa, agadi na ụmụntakịrị. Ana m ekene gị nye onye ọbụla. Ana m asị onye nwe anyị ka ị were amara gị wee gbochie ndụ ha, ọbụna ugbu a n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị amara gị nke a na-etorughị ogo ya ka ọ bịakwasị onye ọbụla. Ana m ekpe ka mgbaghara gị bịakwasị onye ọbụla. Onye nwe anyị kwere nkwa na ị ga-ehichapụ njehie ha niile, mmehie ha niile. Onye nwe anyị hichapụ ya na ndụ ha na echiche ha, wepụ mmehie ha niile n'aha Jizọs. Ana m ekpe ka ịdị mma gị bịakwasị ndụ ọbụla, ka ha mara na imetụwo ha aka na ịgbanwewo ha, imewo ka ha chegharịa. Malite n'oge a, ihe agaghị adịkwa otu ọ dị na mbụ ọzọ na ndụ ha n'aha Jizọs. Daalụ onye nwe anyị n'ihi na ịzawo anyị kpere n'aha Jizọs. Chineke ga-etinye aka ọgbaama n'ọnụ gị. Were aka ahụ elu. Nna, anyị abịakwute gị. Ị bụ Chineke ịhụnanya, Chineke ebere, Chineke nke ike, Chineke nke na-agaghị ada, Chineke onye hụrụ ụmụ gị niile n'anya, onye ọbụla nke ị kere. Ana m arịọ onye nwe anyị n'abalị taa ka ị metụ onye ọbụla aka na-akpaghị oke n'aha Jizọs. Ana m ekpe ekpere ma ọrịa ahụ ọ dị nta ma ọ buru ibu, ọ bụ ekweghị ọgwụgwọ, ma ọ bụ ihe a pụrụ ịgwọ n'ụlọ ọgwụ. Ana m ekpe onye nwe anyị n'iru gị, a ga-enwe ike, mpụta ihe nke ike, mpụta ihe nke ọgwọ nsọ, mpụta ihe nke nnapụta. Mee ya nye ndụ ọbụla n'abalị taa n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, a ga-enwe ọṅụ nke ọgwọ nsọ, ọṅụ nke ihe ịrịba ama, ọṅụ nke nnapụta nye onye ọbụla n'ebe a n'otu n'otu n'aha Jizọs. Ihe kwesịrị ka edozie na ndụ ha, dozie ya. Ihe chọrọ ka eweghachi, metụ ha aka. Ihe na-eweta ihe mgbu, wepụ ihe niile ahụ.
ma ọya ahụ o nwere aha anụnwa maọbụ aha nke ọzọ maọbụ nke tewara aka ọ dị maọbụ nke a ka achọpụtara ọhụụ, ana m ekpe ekpere ugbu a ka imetụ onye ọbụla aka gwọọ ha n'aha Jizọs. Nye onye ọbụla, nye onye ọbụla, mee ka ihe ịrịba ama guzosie ike, mee ka ọgwọ nsọ aguzosie ike. Daalụ onye nwe anyị n'ihi n'ịzawo anyị kpere n'aha Jizọs. Amen. Emewo ya. Chineke esonyere anyị n'ụbọchị tata. Anyị maara na Chineke ezitewo gị. Anyị chọkwara ịnata ozi n'aka gị, ihe ịrịba ama nke Chineke mere gị na ịdị mma Chineke na ndụ gị. Ya mere zitere anyị ozi n'akara nzite ozi anyị niile. Ya mere tinyere anyị aka n'akara ịhụnanya, tụsakwa ozi a ka ọ rute ndị ọzọ. Ya mere ọ bụrụ na ị chọrọ ịga n'iru na ndụ ezi omume, sonyere anyị n'akara niile anyị si ezikarị ozi, n'ihi na anyị nwere akwụkwọ na ọtụtụ ihe ndị ọzọ ga-enyere gị aka ịgba ọsọ eluigwe. Ya mere anyị na-ekele gị isonyere anyị. Ka Chineke gọzie gị dịka ị na-anọ n'ime ya.